Ngagi Radio Show Hot 93.3 FM ekele ọlụ eke dịka ike nwa Maazeli ezigbo onye nwe egwu material enwe egwu si wee kọọ ya n'elu ụwa mana life reality ka ọ kụkwa n'egwu ahụ mkpọ gị ngwa gị ịghọtago na ịma na ife na-enye nsogbu n'elu ụwa bụ na enwere ike ịnọdụ na gị nwa amala ọlụ ekenye gị n'elu ụwa mkpọ gị ngwakwago onwe ndị ekenye na ha nọdụ like this ịghọtago na ha ya na-ele afịa n'ime afịa ịghọtago na efu onye okwechili nọdụ na bankị na-ede receipt ọ dị ndị a na-abịa bebata n'ime bankị ewere obi akpọsobe gị ozugbo mana ife onye ọdọnye ilu n'ime afịa like this ebe Chukwu dere ya akara aka ịghọtago onye agbasibe mbọ ike wọchị ya n'nwa iyo ma bifo m nwa na-ekwu na mma abụ pilot ama m na Chukwu ajọs obulu m donye n'ime nganga m pilot bụ ụmụ Igbo mkpọ gị gwa ichekiri ala ọ na-ekele ọrụ m achọtago ọrụ m Ngagi Radio Show Hot 93.3 FM mụ na na mazụkwa m ka o si dị m n'elu ụwa ọ dịkwa ma je kpochapụzie ma nọmba 5 na nọmba 6 bụ because ọ na-esigoro lachamala nke ikpeazụ adịla mma n'elu ụwa ego bekee bebi m nwa ka ime una nwiyo so bịa chema na nwiyo bịa lọlọ nwiyo squared ka isi wee ma nwiyo raised to power 2 mana nke a wụ material na-ere gogo n'ahịa ebe n'ahịa ndị Igbo material na-ere gogo n'ahịa ebe ahịa ndị be anyị nọ n'ime ya material na-ere gogo n'ebe ndị be anyị na-apụta ezi onwe ha kwa ịghọta ihe m na-akọgbu ya ka m ji na-asị gị nnọọ n'ihe omume nke taa ehihie ọma nwanne m nwoke ehihie ọma nwanne m nwaanyị nọ na mpaghara Lagos na-asụkwa asụsụ ebe anyị na-eme ihe niile gbasara ndị Igbo ego bekee gị jeje mba nwaada Igbo ji anya isi na Lagos ọkwa ịghọta yes material peace mba asị m na peace square emezina nke anwa square mana nnọọ jiri nwayọọ na-abata n'ihe omume nke taa maka ịmagonu ka anyị si kwado ihe niile gbasara gị ihe anyị na-akpa maka ya na Ngagi Igbo Radio Show anọgo m n'oche eze m si bịa ka anyị mee na ka anyị na-adị eme nwanne anyị abatago si gị buru oche gị bịa zie nso ka anyị mee ka anyị si eme n'ebe a Ngagi Igbo nwanne everyday anyị ga na-ewechali ya n'ime nganga nwanne tinye ilu ozugbo ka anyị pechasịa kaburetọ ịnụgo nke na-eme n'ime ogbe ịnụkwa nke na-eme n'obodo si agba jigijigi yaga taa nganga ga-egbuwalụ gị ọlụ ka ezigbo nwa otu anyị na-atụ mmadụ egwu na ịma na anyị na-agwa gị ya hie stedi ọ bụla na ọ metụ oge dịka nwa afọ Igbo nwanne anyị ga-ebute dị mata hie kwuo ya ka o si wee dị afụla m ilu mmadụ ọsọkwa ya bụrụ high chief ebe ọ bụla ọ nọkwa n'elu ụwa taa mụnwa afọ ukwu ilu ọ jechịkwa holidays ọ nata mana nke a bụkwa counting na how many days ka onye isi nọgo awe onye isi na-awe holidays ezigbo holidays na-ekpolikwa ụwa baya awe mana onwere nke a bụla ma matas na ịghọtago n'ọteni ọchịchị ya ka ọ na-achị ilu onwe ya ọchịchị onye efe onye ọzọ ekele ọlụ eke na after 4 years onye efe onye ọzọ adọghịkwa ilu onye chọkwa ọbụna onye nche achọzi iriri oketi bilile onwe obodo oyibo ka ebu na-asụrụ ọkụ n'obodo oyibo ebu na ya dị onwere ihe bụ my mata my own bụ ụbọchị m enwekwa opportunity bụrụkwa nọmba 1 onye obodo based on GCFR Federal Republic of Nigeria ndị ekwu ilu dị unu wee tinyekwana alụmanya na my mata so ịghọtagola mana otu a ka anyị si anabatago n'ime Ngagi Igbo Radio Show na Hot 93.3 FM na nkeji nke mbụ first segment anyị ga-akọlụ gị ihe niile na-eme n'ime ogbe nwa anọ m na n'ịdọ ilu ebe a na-ele newspaper ka ihe nụ dawe ka ihe nụ nna na Owerri ka m nọkwa na-anụ na ọ na-akpọta ebe anwa na-eme ebe nsị nke na-eme Owerri nke anya ụmụ aka ọbala dị ọkụ ndị nọ na Obiagụ community na Mgbo Mkpala local government area pụta na-asị iwe na-ewe anyị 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 tigwezogwe a na-asị ọgịnị na-eme ha sị na otegori ofu onye enyere ọchịchịrị bịa sị na ọ ya nwa kachazi ka agbabala ya ọsọ ọgịnị na-eme ndị awụ ndị na-ele ahịa ma ndị na-echekwa ebe ahụ akpọrọ ekisu
ma ọ bụ na m kpọta ya ị na-eme ọnụ gị otu anwa mba nwụlọ dị mente mbụ na ịkpọga dị afa ọ bụrụ sọ bụ eke isu nke awa ahịa oke nke awa ahịa n'ebe anwa sị na a na-akpọchi ndị ebe ha onye apụta ọ kpọchiri onye ọbụla ikwue ka o si mebi na ọ masịghị ya ka ikwu okwu akpọchiri gị kpọchiri gị tinye gị na nga nke ha na-asịzi na nke a na-ewutezi ha ka ihe na-ese a sị na maka na ya nwa na ndị uwe ojii na-alụkọ o mezie ọ na-eko nke niile na chairman ime afịa na ndị eke ndị polisi ọkwa interim jos enyere ya asị ịlụ obere anyị ekwe ya ekwere ya nkwa polisi o mebe ndị mmadụ arrest chairman ka enyere ya ya ka na-ekwu na chairman ime ahịa anwa ka enyere ya enwere ilu a na-atụ asị na ekwe mmadụ nkwa polisi o mebe arrest so ya ka na-ekwu emebele ya chairman men chairman obido nyebe nsogbu ka ihe na-eme na ụzọ dị mma Hope ụzọ dị mma pụtasị ọnwa oyoko n'ọnwa eziokwu ọnwa oyoko ọ dịgo mma ọ dị mma ngwa na ọnwa oyoko ụzọ dị mma pụtasị na n'ezie na ndị chairman na mbụ na-adị enwe ahịa ha nwa ka ihe niile na-agafe n'aka mana ugbu a na steeti gọọmenti chọzi iwezi ihe niile ya ịlụcha ije mee dịka nwa bọị jee ya nke ọga mee akaụntụ ihe na-eme na ndị steeti gọọmenti ga-adịzi in charge of ihe na-eme n'ime ahịa mana chairman ga na-alụkwa alụcha abịa gwọrọ ka ha ga-akpọ ya ọga nwa ahịa ya wụ Hope Uzodimma na ndị nke ya ihe na-eme n'ime ahịa mana nwoke mapụtazi weziere ihe a na-emezi ka ọya nwa wozi Hope Uzodimma ikwu ihe ọbụla na-amasị ya ọ nwụchiri gị ndị ahịa na-asị na a na-akwụkwọ ụgwọ ihe niile asị ha akwụwa n'ime ahịa mana akwụcha ụgwọ ihe a anaghị asịcha ahịa anaghị eficha ahịa ebe niile adị dọtị ikwue ọ nwụchiri gị ihe nke so ihe awụ nke nọ na-eme na Imo steeti ndị ime ahịa pụtazie na-asị save our soul na-akpọtụrụ Uzodimma sị bịa ka inyetụrụ anyị aka ka ime ihe ga-emenwu nwa amadi a ka ma a ga-enwe solution maka nke anwa simesi ebe anwa apụta n'Imo steeti patazie na ihe ofu ndị kpọrọ onwe ha socio-political organization Southeast Youth for Equity Alliance nke a toro ogo mana ihe a kpọrọ onwe ha I'm telling you ọ fọrọ obere ka ezi niile nọ m n'ọnụ dapụchasie ngwa na ịbịagono mma hapụ gị mana ka m tinye ọnụ ebe ahụ anyị ga na-akọ ihe ọzọ so ha nwapụtasị na ha nụrụ na asị na a chọrọ ikepụtachasị steeti ọzọ dị iche iche like 20 steeti ise n'ime ha ga-awụ nke ndị Igbo ga-enwe a wee na-akpọtụrụ ndị National Assembly si ọnụnwa ka anyị tinye n'ọkwa ndị ga na-representi ndị be anyị si jide ọsọ jide ije ma ihe ọbụla unu ga-eme ka afụ na steeti a ekwere ndị be anyị nkwa na o ruru ha aka nke a ka ndị a mma hapụ ịkpa aha ha maka na otega mana SEYEA ka mma kpọzi ya na-agwa ndị be anyị nọcha n'ọkwa dị iche iche na National Assembly nọ steeti Assembly nọ Local Assembly nọ Nganga Assembly ebe ọbụla ị nọ Assembly ọbụla ị nọ n'ime ya na-afụtụ na ihe ekwere nkwa ndị Igbo anyị na o ruru ha aka kọmpamento o gosiri na ka ị dọrọ ilu ebe na-ele newspaper na ngwa nọ na-ege ntị adazienu bụ alanga nke anụnwa bụ nke ndị ọha na eze ndị Igbo youth na-ekwu ọha na eze ndị Igbo youth apụtago inwe ike na-ajụ ka ihe nwunye o ji apịala ụdị egwu a n'isi otu a ma n'isi efi adazienu bụ alanga ọha na eze youth apụtago wee sị federal gọọmenti biko n'unu banụọ BB Naija ọkwa Big Brother Naija sị banụọ ya na-asị ahụ ka ife na-emezi ka ihe gbasara ọha na eze ndị Igbo kwa youth na ihe ejije BB Naija na-eme na TV onye isi ha wee pụta wee sị like this n'ọsọsọ ihe emereketemi nyazi ihe nsoli ụwa na mbugharị na a na-ebugharị afịa too much na TV o mezie ndị youth anyị na ha na-eluzu concentration onye nke ọzọ pụta si na ihe ndị ọha na eze youth ji asị banụ BB Naija bụ na apụta na-enine ka nwoke na nwaanyị na-agba iche na mmadụ bụ ewu life and direct
asa inenene BB Naija inenene Big Brother Naija ha na-eme iche na mmadụ bụ ewu because mụ ha dị enene ya mana nnụ na a na-eme iche na mmadụ ewu mgbanye TV m ozugbo bido nenebe ya sinsi ụnyaahụ news apụta afụbeghị m ebe ha soli gịnị iche na mmadụ bụ ewu knock me I knock you ya ịkụ mmadụ ihe pịa ihe tie ihe onye ụlọ ana ka ewu okay nke a bụ nke ndị ọha na eze ndị youth kwu ha si federal gọọmenti biko on behalf of Igbo youth niile amara m ndị ha na-ekwuchitekwala ọnụ ha because sọsọ mụnwa godi ebe ọ bụla asị na eche na mmadụ bụ ewu ma laikikwa ije ka iche na mmadụ bụ ewu ihe bụ iche na mmadụ bụ ewu. Thank you very much for that wonderful question. Yes, panel of judges, accurate timekeeper. Good. Go to debating this. Good. Ihe bụ iche na mmadụ bụ ewu. Yes. But the process of miamus inter palis. Gịnị wo miamus inter? Ana ajụ gị nke ikwuru ekwe na ọkwa n'enu ya kwuo ọzọ. No. Gịnị wo miamus inter palis? No, ima what ya anu an na-ekwu. The summary of it bụ na nwoke na nwaanyị will be in a state of one corner bending corner. Ya bekee ka ị na-asụ. Na nwoke na nwaanyị ya nọ na bending corner. Na-ewechala ya adazie enu bụ alanga ịghọtago na ha na-ewechala ya alanga. Ị na-jebere onwe gị jebere onwe gị. Oke nke esikwara aka nwiyo nke anụwa bụ ọha na eze ndị Igbo youth. Ịma na ihe m na-ajụ owu ke ihe gbasa ọha na eze ndị Igbo with the BB Naija biko no. Good. Ajụkwa m that same question mgbe na-eme the press conference. Si ọga ka m down ewe n'iwe. Ka ihe gbasara gị ọpụta n'ihe niile a ndị Fulani na-egbu ndị mmadụ n'ala Igbo, ndị Fulani herdsmen biko kwa ndị Fulani herdsmen na-egbu ndị mmadụ n'ala Igbo na ọ gbasara ọrụ ndị youth no BB Naija na a na-eme iche na mmadụ bụ ewu bụ ebe a. Ọ sị m n'ihe ha ji ekwuli bụ na ọ na-abụ kama ndị youth Nigerian youth ya anọ na-eche onye ha ya esi wee dị productive ha nọdụ ha na-enene and na the moment ha nenesịrị ya dị ime iche na mmadụ bụ ewu ebido gụba ha ya bụ excuse ha nye nsị wonderful so ha na-ayọ Mr. President na osisi ojesi ezumike mana president ka nọ na London na na-anwụ Lipton na coffee so na ọ nata na anya biko ya ba anụọ BB Naija nke a bụ ọha na eze ndị Igbo kwuru ya nke nwa kachasị n'ihe ọ ga-eme ị ga-ajụ m again asọ onye iwe ọkụ na mbụ na bụbụ na enugonu ya mgbe ịlọtazi ime ihe dị n'ime ya. Alright, ka anyị tinye alụ ozugbo na ọzọ anyị na-anụ nke a si na Ebonyi steeti wee na-apụta na ụnyaahụ ka aka na-achị Ebonyi steeti bụ gọvanọ Dave Umahi nyelu ntụziaka ozugbo na ya achụgo n'ọrụ kọmishọna na-afụ maka housing development na Ebonyi steeti bụ Maazị Clement Nweke dịka ndị nta akụkọ jụrụ ya aka na-achị steeti Ebonyi kedu ihe mere iji wee chụọ nwa amadi ya o wee sị na nwa amadi ya na-enupụ isi na gọọmenti ya mana nwa amadi ya achụ n'ọrụ apụtabeghị wee kwuo okwu mana ndị na ya nso ndị enyi ma ndị agbata obi ma ndị ya adị ya na-ekwu na ihe gọvanọ ji wee chụ ya bụ maka na ihe ọjọọ niile gọọmenti na-eme na ọ na-ekwupụta ya and na ọ da akwụnye n'ebe na onwe nke ọjọọ gọọmenti na-eme na gọvanọ fụrụ ya sọ onye na-agba gọọmenti ya mgba na ya mere eji wee chụọ ya mana anyị ka na-ene anya ka anyị nụ n'ọnụ mmiri okwu onye mee gịnị achụrụ achụ nke ikpeazụ tupu anyị apịachie agba nke mbụ wee doo ezi ilu na phone line bụ na Kingdom Eselu dị na Iselu n'Ogun steeti asigo na Ọtụmba title ha nyebu Ọtụmba ego gị na-atọ ga-abụ na ọnọba mkpọtali ọbụna mkpọtali ya na-egwe m na gị amụghị na amụzi m na ọ dị suspicious Ọtụmba na Ọtụmba bụ afa na ọ na-atụ mba oke Ọtụmba na ọ na-atụ mba bụ ihe ọpụta ahịa gị nwanne iji si kpọọ ya na ihe ọpụta ịma na ịma amada amara m asụ Yoruba sugodi ọfụma na Yoruba ka esi akpọ nke dị m n'obi na ịkpọ bụ mkpọ ya na o nwere ike ọ dazie iminimuyos nso nke dị m n'obi na nte nụlụ ya na-asụ wuluwulu na ọ dago iminimuyos ịghọtago ka so gị ma bekee niile na-asụpụta taa aminimios imilimos ka hapụgodi ya na Ọtụmba mkpọrọ ya Ọtụmba ọ dị mma so ndị igwe ọba anụwa na-akpọ Eselu of Isilu Kingdom dị n'Ogun steeti apụtago wee sị na Ọtụmba title ha nye former governor of Imo steeti bụ gọvanọ Rochas Okorocha na ha anachighataghị ya na ọ bụzie wee jụbụ ya kedu ihe kpatara iji wee napụ ya
ọ sị na ndị obodo ya pụtago wee sị mba na nwa amadi anụ wee tosiri etosi ka enye ya taịtụl ahụ. Ụfọdụ na-asị keduzi ọ na-abụ isisi ya mmadụ na-akịta isi ndị Igbo pụta wee chie High Chief Okechukwu Muhammadu Buhari enyi ọha ndị Igbo echi niile ya pụtazie sie na ya achọkwazi ka ọ bụrụ ya na ọ nwere ka ọ dị na ọ mkpali ka ọ bụ bụrụ nyele ya. Nke a bụ ihe mee na Ogun steeti ime ya iji wee weta ya bụ na ọ metụtara onye Igbo nwanne ya nwoke. Ọ dị ka mmadụ ịpụtasị ofu nwaada from gị n'anya ka mụ na gị na-ịghọtago emechee ka mụ na gị na-eme aghọtala m ka ya bụ emechezie ọ bịasịzie na ikwu na ibe ya nabata nwaanyị ahụ na akụkọ a o nwekwa ka o si wee baa ahụ gịnị dị unu egochago emeche ihe niile move forward menara eke igoro ọwụ na moto ka igonyere onye anwa ọwụ na ụlọ ka ị ganazie what kind of relationship is that? Ka anyị gụọla ya egwu we no go gree o. We no go gree. That Ọtụmba. Ọtụmba atụzi na mba ọzọ. Atụzi na mba ọzọ. For what? Na nnapịa ya. Don't do it. Don't try it. Ọtụmba napụkwa ya. Ị bịa napụkwa ya ọtụmba ọwa. So ebe anụ ka anyị ga-apịasagodi na agba nke mbụ. Ka anyị tụrụ mba nwụrụ mmiri biko. So ọ bụrụ na anyị na-achịyata kịta anụnwa anyị atụrụzie mba one ego bekee si bazie na nkeji nke abụọ. Na nkeji nke abụọ mana cheta na nọmba ị ga-eji wee nweta anyị maka ụfọdụ na-asị na nọmba a ga-eji atụ mba nke ha. Okay, nọmba ya eje asa ọ dị ka ma meaning of ọtụ mba anụnwa ma amalọ. Anyị eji na-atụ mba nke maka na mmadụ niile na-atụzi mba. Ị ga-atụbata ịchọ ịtụ mba gị tụọ mba gị na 08182426591 ya nwa ka ị ga-eji atụ mba gị na-atụ ya n'oke olu o 08182426591 ka anyị na-atụ mba ka nketa wee gaa n'ebe anyị anọ wee tụ mba na nketa ka anyị tụrụ mba jewe ọmarịcha nganga dị anyị mma bịa ma anyị obi ọmarịcha nganga dị nnọọ gụọ ya ọzọ na-eche ka m na-agụ ya ọmarịcha nganga dị m mma bịa mee m obi ọmarịcha nganga dị m mma bịa mee m obi 08182426591 nwanne ihe anyị ga-akpa tata bụ asa ka ya maka steeti nwa maka na Senate Committee ụlọ omebe iwu ndị kọmitii enye ka ha nyochaa onye ga-esi wee dozie obodo ka a sizie na ihe niile adịgo ịkwọ ihe lụrụ okeke elugo oke afọ maka otegori a na-asị nye m oke m a na-amajụ onye ji oke nke ruru m a na-amajụ onye ga-eji nke ruru m ọkụ gbaya pieces so ndị kọmitii anụnwa apụtago wee sị na ọ bụrụ na a ga-enwe peace and unity and equity onye aka ha si wee sụọ n'oyibo na ọ bụ na a ga-enwe na Nigeria na a ga-ekretukwu 20 more new states na 20 states of steeti 20 ọhụrụ adịnye na 36 anyị nwere enwe pịa calculator ga-efu na 56 states ya na a ga-enwe 56 governors nwee 56 deputy governors nwee 56 gịnịkwa ọzọ ma enwe ma ndị lawmakers ndị ụlọ omebe iwu ya esikwa from this 56 states mana ebe my concern dị bụ ụmụazị nọ primary school pụta ha ebube 56 steeti nke apịta abịa ebube n'isi mana ihe anyị na-akpata ata bụ icherụ na itinyekwu steeti ọzọ na nke enwebula enwe ya enye aka wee dozie obodo anyị na steeti ndị a ha depụtakwa ha kwu na ala Igbo South East na a ga-enyekwu ha 5 new states nke nwa na-ajụdo ewu enye ndị be anyị ọ wee eziokwu na asịgo na ka anyị nyezie ndị mmadụ steeti maka equity eme nwata ka eme ibe ama nke ndị ọzọ niile mana enyekwa ndị be anyị anyị na-anụ na ekweghọ ka ndị mmadụ nọ na East ṅụrụ mmiri tọgbọ iko taa asị gị na herdsmen bịa nwanne echi asị gị na kidnappers bịa nwanne echi asị gị na a na-ebere isi ndị mmadụ oke o abịanyezi ndị mmadụ 5 more states biko ha ga-ekwekwa ka ndị a na-ebi n'udo n'ime steeti a ga-ahapụ ha ka ha biri n'udo maka ọwụ inye ha steeti wụ isiokwu a ga-ekwe ka ha biri n'ime steeti a ṅụrụ mmiri tọgbọ iko
ọkwa ịghọta. Ka anyị bee na phone line anyị malụ ihe ndị mmadụ chere maka ya bụ amụma. Hello. Hello. Onye isi Monsa. Good afternoon. My name is Chadi Kodi from Ogun State. Chadi Kodi. Biko nwoke ọma gbatụgodi redio gị nwanne. Onye na-ekwu bụ Chadi Kodi na Lagos n'Ogun State. Gbatuo redio gị gbatuo igwe okwu gị ka enwee ike na-anụ ihe na-ekwu. Okay, thank you very much. Ihe m na-ajụ bụ ewere etu na ndị Igbo chiri Buhari. Nwanne biko gbatuo redio gị na ọ na-eme eko n'ihe anyị na-ekwu. Gbatuo redio gị ma ọ bụ ịpụta n'ebe ọ dị. Ajụjụ m na-ajụ bụ ewere echiri ndị Igbo na ndị Igbo chiri Buhari. Achọrọ m ịma ụdị echichi ahụ bifo ma ajụ ekwu ihe m chọrọ ikwu. Ụdị echichi echiri ya. Ha chiri echichi na-abụ na 2017 enyi ọha ndị Igbo na ọchị ọha ndị Igbo. Enyi ọha ndị Igbo na ọchị ọha ndị Igbo. Enyi ọha friend of all nya enyi friend of ndị Igbo niile and ọchị ọha ndị Igbo. Mana enyi ọha ndị Igbo ọ na-echi enyi ọha ndị Igbo n'ụdị na ihe ọ na-eme na-eme dị ndị Igbo mma ka ọ bụ dị Nigeria mma. Because ihe na-eme na this country na omebeghị na mbụ before. So ihe m na-asị bụ na Buhari ekwesịghị ọchịchị enweghị echichi ndị Igbo kwesịrị ike because na ọ na-emegide ndị Igbo. Mmadụ ndị bụ ndị ugworo awụ n'obodo anyị bụ ndị Igbo today. Buhari. Ndị Igbo ekwesịghị na-echiri eyi ọha ndị Igbo ka ọ bụ na ọ dị n'ime ọfụ ndị Igbo. Ọ dị mma nwanne m ịma na uche onye adịghị njọ ọchịchị onye kwuo uche ya na-akịta isi kwuo na ọ bụ enemi enwekwa ndị ga-asị gị na-acha na ọ bụ enyi ọha na ọ na-eme ọfụma na nke ndị Igbo na gọvanọ Rochas Okorocha si wee kwuo ụbọchị ya na ya ga-alụ mahadum na bie dị na Daura na ọchịchị ya dị onye ọbụla mma na afụnubela onye dịka ya mana ka anyị dubatazie gị n'ihe anyị na-eme taata bụ na-ekwu na anyị ekreti kwu na anyị emepụtakwu steeti 20 ọhụrụ na ndị Igbo ga-enwe 5 new states. Kedu ka isi wee fụọ amụma ha ma ọ bụ na ọ bịa na mmezu? Amụma ha adịghị mma maka na steeti nke anyị were kịta anaghị steeti ewere kịta adịghị comfortable with nke ewere kịta n'afọ ji ebe adịrị anyị another one. Ya na okwu gị bụ na si ekreti na ndị Igbo. Hello? Anyị na-anụ ihe na-ekwu. Ala Igbo ka a chọrọ isi ewepụta that is 20-something state. Akụkụ niile ga-enweta mana Igbo ga-enwe ise. 5 yes, Igbo ya enwe ise. Mana ọ bụghị na ebu solution na this country na ihe na-eme n'obodo anyị today. Because ihe na-eme n'obodo anyị today bụ imefugo the peace na ihe na-eme n'obodo anyị today before ekwuwe okwu ka a ga-esi wee this state na Nigeria. So mụ adọ support na my own opinion mụ adọ support ihe. Daalụ na ezigbo mmadụ. Daalụ onye ọma. Thank you very much. Ọ dị mma ka na-ekwukwa maka steeti asị na a na-ekepụta asị na a ga-enye ndị Igbo ise asị na a ga-enye ndị Igbo asị na ofu n'ime ha wụ Adada steeti. Ada na ebe Nsụka Orashi ebe Imo steeti Ibiala and Anambra Imo state boundary. Ọzọ wụ etiti bụ Kogi na Anambra ute n'Enugu. Ọzọ wụ Aba nke dị n'Abia steeti na a ga-emezi Aba ọbụla steeti. Nke ikpeazụ wụ Njaba ise a ka a sị na ya enye ndị Igbo mana ihe a na-ajụ unu ọwụ ikepụta steeti ka ọ ga-abakwara ndị be anyị ulu. Hello. Alright, si bịa baa mba gị 08182426591. Hello. Hello. Hey, Oma. Hey, Oma. No. Onye anyị na ya na-ekwu. Afọ mbụ Eke, Ogun steeti atọ. Alright, Eke. Ndị Ogun steeti batakwa. Ogun steeti kwenu. Ogun steeti kwenu. Kwenu. Daalụ nne nọ. Ya. Biko ihe m chọrọ ịkọnklude anyị n'opinion. A na-ekwu maka inye ndị Igbo another state. Nwaanyị na nke enwebeghị isi.
a na-achọkwa inyekwe ndị Igbo another state. Nke a enwere emezigo nke a ka ọ dị mma. Then nke Ebonyi steeti a na-ekwu Dave Moyi na-abụghị ezigbo mmadụ. Sorry, ọkwa netwọk maka ịma na ekpuru Dave Mahi n'ọnụ ọzọ dịka nganga bụ ihe chụpụrụ ọ bụkwa ya nwanne ọkwa netwọk 08182426591 08182426591 mana ọ bụrụ na ọ nwere ka netwọk si enye gị nsogbu zitela anyị ozi SMS maọbụ zitela anyị WhatsApp message na 07080051850. Hello. Hello, good afternoon. Good afternoon, sir. Yeah, I'm over Abuchi, not from Lekki, Lagos. No, Abuchi no in the one. Because no I get no what to not the other man sleep in the land of I make for one, you know. Yeah. No, that so I want to send the I get the whole lot since I'm at. Hello. Ọ na-akpalite mmụọ. na-ekwu na nke steeti ahụ ma dụọda ọghọmkwana ike steeti ahụ wee ahụ dị isiokwu because ana m ahụ ike steeti ahụ nye ndị Igbo ata another avenue iji wee nye ndị ọzọ iburu ego bunye ndị ọzọ ka ha na-erikwa ọsọ adịkwa nwe dị steeti na nwe gọvanọs ndị like ndị ihe niile ahụ aga na akwụkwọ ka eke egwu a ga-anapụ ha ọ na-esi wepụta so ihe nji wee na-akọndem the creation of the state ndị nke ekere eke ha lebagodi anya mee ya ka ọkwụrụ chim aba na-akwu na Aba ga steeti ịgagbukwa Aba nso ịgaruo Aba gị hụ na Aba wọtọ dị steeti ma ọ fọdụkwa so ọ kọrọ m n'olu biko njisie alright, ọ dị mma uche onye ọbụla adịghị ya njọ maka ịma na onye osikwo na Aba wọtụ na Ebu steeti ndị bụ ndị Aba maọbụ ndị too na Aba nwekwa ike sie mba ka ihe omini na Aba wọtụ 08182426591. Hello. Yeah, good afternoon. I'm Paul Mbonye. I'm about from Lagos, Alakwere. Yeah. Ihe m chọrọ ikwu steeti asị na achọrọ ike ama m na ike adịghị mụ na gị na mụnwa na gị nwa na-ege m ntị ike adịghị anyị n'aka but ama m na ndị isi anyị na-anụ ihe m na-ekwu na steeti a chọrọ ike m nọ na onwe mụ na onwe m ahụ m any meaning to it maka abịasị ka ekwuo o nwere ihe anyị na onwe anyị na-ekwusi nye na anyị ihe dị otu a ka anyị nọrọ ọnọdụ ka ebe ị nwere nri ị chọrọ iri ni ewere nri gị si gị na-ekwusi nekwa na ọmụ nwere nri a nye m nri a abịagbụwa gị mgbanye anyị chọrọ ka anyị kere gị nri a nye m nri a mụ ma otu m ga-esi ga-eke ya n'onwe m enye gị nri a ị ga-ama otu ị ga-esi ga-eke ya ọwụ ha ga-ekere gị ya n'onwe gị ka anyị ihe anyị na-achọ anyị ma otu anyị ga-esi ga-eke ya so ha ịbịa mewe nke a ọkwa way of si na ha chọrọ ịdị na-emekwa ihe ha na-eme ama m na the majority of this thing ha chọrọ ike ga-awụ nnọọ na north ọ wụrụ nnọọ south ka na-abịa inye anyị ama m ike adịghị ha mụ na gị na-ege ihe okwu sefu ike adịghị anyị bata ha na-anụ ihe anyị na-ekwu ọ bụrụ na ọ nwere ndị Igbo na-asọpọtụ si ha kee ha mụ na onwe m asọpọtụ hụ m ya anyị achọọ ya ma ofu nke dị ya adị sefu ha na-emeji ya ọfụma ka otu otu wụrụ na ha na onwe ha ga-enwe ike bịa nnọọ na nke anyị bịa na-eme anyị ihe ha chọrọ na-edebe anyị n'otu ha siri chọọ ha agaghị ekwe ka anyị kwuo okwu for me asọpọtụ hụ m ya for one day anya anyị ihe enye anyị na-achọ anyị mazụta anyị ga-esi ga-eme ya n'onwe anyị ọ wụtọ ha m n'ọnụ na-asịgwa adịrị ọnọdụ mma nwoke dị mma anyị ka na-ekwukwa maka steeti a sị na a na-ekepụta sị na a na-enye ndị be anyị ise n'ime steeti nwa 08182426591 ka ọkwa akara ekwentị anyị na-abịa Nganga Radio Show Hot 93.3 FM nwanne ịhapụ anyị ga-akpọrọ egwu na-aga mana anyị chọrọ ịnụ onu ndị be anyị nọ okwu ekpu n'ọnụ taa. Hello onye isi okay olugo mgbe anyị ekpe ekpele si sụọ niile maka netwọk a mana gbalịa nabatakwa
Yes, so. 08182426591. Hello. Wiyo obodo. Ezigbo. Wiyo obodo. Ezigbo. Ego bekee. $1,000. Elewe na Iyoma. Where the pure. Ọnwa ba. Nwaba sị na ya enwe steeti ọfụ ya bụ abịa na ọ gị ya bụ gọvanọ. Eji Lagos. Ọkwa gị ya bụ gọvanọ, ebidogo gị kampen gọvanọ ndị Aba. Agwa gị ka m gwa gị Aba nke arụrụ arụ ta nke arụbeghị arụ. Emesie gị gọvanọ ebuzie ya na ọ ya ka anyị na-emelụ gị kampen na. Mba, anyị achọ m steeti. Ihe m chọ ka enye m ihe ruru m n'aka. Okay, gwaga dị Achọ m steeti. Enye m Biafra m so that mmadụ adụọzie gọvanọ. Okay, zọzie gọvanọ n'ime. Ndụọzie gọvanọ n'ime ya. Mgbe ahụ ụkwụ erugo m n'ala. Anyị chọrọ. Because nke a tịgatị gị nọ dịka bịa baba ahụ irute aba ya. Ị na-agwazikwa m abụọ ya bụ ilugoro ijegolugoro rembut ma mmiri zoro ya na-agwa gị ime ama rute arịa aba isi bịara Port Harcourt Road nwanne igwe ọkịma riba Naija ọ dị obere sef ọya na ọnọdụ mma ego bekee $1,000. ebiale Ọ dị mma ka na-ekwukwa maka steeti a na-ekepụta si na na-enye arịa Aba etiti ma nke ndị ọzọ. Hello, nwiyo nwa mara m. Nwa mara mma anabatakwa ndị ahụ mara ka nwere ofu wee kwuru. Ọnụgụ a nwiyo na metus. Mkpọ gị ngwa gị na by bending nkọ na terminal. Ego oyibo. $1,000. Ego oyibo mara mma n'ụwa. Nwoke dị mma. Yes, all police na-ekwu from Ikoyi. Police, no, Jerry. Police na-ekwu. Polos dadiwa. Onye ọma nke m ị ga-adị ọ. Daalụ nwanne. Pọkwa ị na ya anyị na-ebecha. Ha bụ n'ọnụ, okwu akpụ n'ọnụ na a na-atinye anyị steeti ọzọ adị. Na nke enye anyị bifo anyị ka na-azụgoro ala ansụta dị onye atinyekwa ya ọzọ. Nsogbu adịghị Jehova ekele. Mana ihe ọbụla ha na-eme n'ụwa ọkwa Jehova mụkwa anya. Ha emekwe ha mere ka ọ dịkwa mma ihe ọhịa anyị na-ayọ biko nụ. Gụgharịa na egwu. Ngagi Radio Show Hot 93.3 FM. Ọbịa dị. Hello. Hello, Monsa. N'otu ole. Anyị dị mma sa. Adị m ege nwelu ndị ekwu. Onye nse Laba erughị inye steeti onye ahụ amaghị ọ cheela ọ gara ụlọ and ọ maghị ala Igbo. Aba ga-ekwu okwu ya mbọ sile oke ndị Ebonyi ruo Rivers ruo Owerri ala ngwa niile mbụ Aba, not just Aba town. Ka na-ekwu okwu Aba and ọ nọ na gazette ọ bụ ya suppose imezu the 4 geopolitical zones of Aba State kemgbe gboo kwesịrị imezu 6. Ọ bụ ya bụ ka ekwesịrị imezu 6 ka ha ga-ekwu okwu ya to complete it. And secondly, ị kwesịrị ịnara ihe enyere gị jidegodi ya n'aka mbụ tutu gị bịa achọm. Ọ bụrụ na a chọrọ inye 5 states, why not? Obochiri isiwakwa dịkwa achọkwa Biafra. And the car bụ that only one on a radio station, somebody has no to the phone Jaba. It's not in Jaba. That is ahụ no trouble in Jaba. Igbo onye Igbo. Igbo word akpọzie. Onye ojisi ike onye nwanyị gba unu ume. Daalụ okenye. Nna m ukwu gwakwa ya afa gị. Aha mbụ Ekwueme. Daalụ nne nwoke ọma daalụ. Ekwueme dịkwa ka okwu okenye ka ọ bụ ife ka o si bata kụzichara anyị ndị anya amalụ nye anyị histrị
maka asị nọ ikwu amaghị ibezi ya steeti nke ọzọ bụ Njaba Njaba dịka na Imo steeti ọ na Imo steeti ka enwe Njaba maazị m nọ Imo steeti ka Abia steeti mana mma na onwe obodo a na-akpọ Njaba na Imo ma ọ bụ Abia ofu n'ime steeti na-aba. Hello. Ehihie ọma. Uyo. Ezigbo mmadụ. Uyo. Oisi. Nna forma chaka. Walia. Ewo. Ego bekee. $1,000, sir. Ọ bụrụ na ego anụwa azụ onye nwe ego nwee n'okwu onye na-enwere iri ego ya zo iri ezo. Exactly. Maazị ọ dị ka onwe gịnị akọrọ ọnụ na-efi owere ego kparịa gị. O nwere onye ji ego kpalịa gị si kpọta m onye anwa ka m zi ya ka esi eme ihe. Ọ ya ka m na-agwa ya gebe nganga Igbo ọkụ ya na nwa ya tie isi na nganga Igbo ka ọ mata na o nwere karịrị mmadụ. Ka a sie ọnụ n'ihe a na-ekwuru na ebe m chọrọ isi ọnụ bụ ọ dị ka ekwubego m okwu a bifo ọ bụrụ na as a family mụrụ ihe dịka ebe 36 children azụ ọha n'akwụkwọ ga-ejiju ha afọ onweghị ụlọ ọgwụ nke a asị gị na onye nke a ya bụ aha ka akpọji ụlọ ọgwụ onweghị ihe na-aga n'iru n'ebe dị famili nọ ị bịa sịkwa dị sem famili ahụ ka ha bịa mụtakwuo ụmụ ọzọ ihe dịka esi join nọ nke ahụ a mụrụ amụ ọ dị possible ọ kwesịrị ịdị possible ka nsa gị na ọ kwesịrị ịdị possible amakwa m ihe m ji ekwuru maka ma eburu m gafere ana nna m ka m ji ekwuru ihe a story e ji ekwuru bụ Naijiria sometimes ya na-eme na ọha kwuche before ha echebe ihe ha kwuru sometimes ọ ya ekwucha ha n'ihe ha ya ekwu before echebe ma ihe ha kwuru ma ọ dị mma ma ọ dịrọ ma ikwu okwu ha n'iche ya echeme before ihe ekwu okwu ewepụta ụtarị eche ihe a ndụ mmadụ nsonụ ya ihe a ya ekwu n'ime ya bụ dimensi na ọ bụghị anọgide wepụta n'okwu ndị a ga-abịa tie si ka abịa kwube ma eziokwu ma mụnwa anaghị kọm ya ọ dịrọ mma onye isi ala na-agbaraga na-eje anara ọgwụgwọ nsọ amamihe ya akpụkpọ na-anara ana ọ na-ezumike o gara ezumike dịkwakwuru si ekwu mana ịbụ ndụ Naijiria bata na striti ka ebe mgbe mmadụ na-akwụgharị agụụ dịkwa n'obodo agụụ dụ ihe na-agwa gị na agụụ dụ ihe niile na-agara ọ na-ejite baide so onwekwe ebe ọ dị izu abịasị ka echebitekwe ka mmezigodo nke ekepụtere fan ekwu ọzọ bikos ebe unu na ụta unu na-eti mkpu ndị na-anụkwa onu o nwere ndị ọbọkwasọ Naijiria na-anụ onu anyị o nwekwe ndị na-awụsaji na-anụ onu anyị a na-eti mkpu ụta ka enwuche m ga-ere anyị ana m ekele ụmụnne m niile na-eti ọnụ n'okwu bikos ekwucheghị ihe niile anyị kwesịrị ikwu onye nwanyị gọzie n'aha Jizọs. Daalụ nne maazị 08182426591 ọ bụrụ ugbu a ka ị malite sonyebere anyị cheta na ọka bụ nganga Igbo na-abịalụ gị na ụlọ ọrụ Hot 93.3 FM Lagos na-ekpo ọkụ Lagos na-ekpo ọkụ redio na-ekpo ọkụ every Tuesday kwa Tuesday ọbụla Thursday na Saturday nwanne anyị na-ana ebe eme ihe omume gbasa ndị bai na-eme ụmụ Igbo obi ụtọ. Hello. Ezigbo mmadụ Ada bekee $1,000 nwoke dị mma ekenekwa m unu ike daalụ nwoke ọma daalụ nwa amadi Ebuka na-ekwu nwa amadi Ebuka apapa ka nsị afọ ọ dị mma dịka ife a na-ekwu maka steeti a eziokwu m n'iyi ọwọkwa n'ife bara uru nwere isi ike wepụta steeti a na-ekwu maka ọbara uru maka nwere nke dị adị enwe emezulie wee na-achọta ike wepụtakwa ọnọda wan o nwere isi ghọtago icheke ya gụọ na onwe icheke balansị anya na ya akọwa so nwere ike ọbụla mma nwere ike nwanne ndị ọsụ fọget ya
jọsi meziri anyị obodo ka onye ọbụla nwee kwụọra ọnya na otu isu esi ịbanye die ime ụmụ Igbo a na-enwe obi aṅụrị obi aṅụrị ka anyị chọọ anyị nidere na-ekewepụta 26 36 ife anyị tie na obi aṅụrị ka anyị chọọ nwoke ọbụla lugo 18 years etinyela ego na akaụntụ olibe ife nwebe ezigbo nga gị bụ radio show Hot 93.3 FM 08182426591 ọtụtụ ezitegolo anyị ozi meseji zitebie na anyị na-ekwe gị nkwa na oge na-adịrị anya kịta anyị ga-ebido gụpụta bịa tupu anyị apịachie taa. Hello onye isi n'obodo ezigbo mmadụ Adapa some dollars. One and only, sir. I know. Ọlụ na-aga ọfụma. Onye ka anyị kwudo? Na-akpa ebe ahụ mụ asọpọtụ ọgwa m ya. Nwanne gwagodo anyị afa gị ka anyị wee kwụnyekwa alụ gị nwa. Afa m bụ Eze Ego. Eze Ego. Eze Ego. Ọjọọ akpọ. Maka isi ọjọọ akpa anyị nnọọ rinne ngwa gazie n'ilu na ndị obodo a na-eme anyị mụ alaka ndasị a na-ekwu okwu ya. Ya na ịkwadoro steeti ikreti steeti ọfụ inwe steeti ọfụ. Achọghị m ya alaka anyị achọghị m ya atọ na ntọrọ nye Biafra ka anyị lawa Biafra. Ala nye steeti nwaanyị nwanne anyị nwoke atọ ya nga ọ nọrọ nga ole okwu steeti a ga-ege mụ alaka anyị dalụrụ nne Eze Ego si ọjọọ wee kpaa dalụ nwoke ọma dalụ nwoke nga gị bụ radio show Hot 93.3 FM chetakwa na ihe anyị na ebe anụnwa bụ uche onye adị ya njọ ikwuo nke gị ekwuo m nke gị obodo agaba n'ilu ịghọtago anyị na-akwanyere onye ọbụla ugwu uche onye adị ya njọ ka anyị nọ maka na ihe anyị na ọlụ ya n'ime nganga bụ inye ụmụ Igbo niile ọnụ gị bụ nwafọ Igbo ikike gị dị n'ebe a n'ụwa ịbata ị nwere your right ọ ikike gị ịbata ịgwa anyị ihe iche maka ihe ọbụla anyị na-akpa maka ya. Hello? Ọ bago agụ nke ị na-eti ebe ka isi anọgide m na-asịrị ka ebe ọ na-achọzi pik kọlụ nwa mba nọ ya mmanwụkwa nke amụmụ eme trafiki kalị mgbe m na-etigbu ekpere ka m na-ekpe n'ime obi m pikisi anụnụ ndị nke anyị ndị n'igwe azago gị ekpere n'igwe azago gị nnọọ ya mere eme Egpasandelas asa dị oke asa malova n'etiti ọma na ọ possible na-ekwu esimiko ya akpọ ịmakwa na weda ndị Igbo si na weda dị confusing ị mana mamawa na wa na-akwụgo ndị otu gị so na ndị ọha na eze ndị Igbo na-ekwusi ihe otu si ban or big brother by this time ka ị na-akọ ịkọ weda you see mana after 12 na akwa amalọ na oge elugo eziokwu ka m bịara tinyedekwa na ha n'elu ụwa ma mazikwa ahụ nwanne ya nọ nnọọ ugbo ebufe ya nnọọ ịnọ one chance ebuga agbate mana ịmalọ bekwetirigo m mba ife ikpeazụ nnụ a na-ekwu maka ike steeti na ndị otu ya asịrị awepụta ka eme ya 50 steeti adị awụtụ nke enweburu enwe wee na-ajụ ka obere anyị nwere enwe na aka edoziri ya enwee na-achọ ike ọzọ ịmakwana nke a na-ekwu ya nọọ ispendị ego n'ọkwa ebe a esi wee ri ego dị ife ahụ mana asịkwa mmukwuo mmasị ndị a wee kpajuru ajụrụ n'ihe ebe ahụ fa na-eje ha ka na-ataba na steeti asị na ahịa eke ka eke dozigodu nke anyị nwere enwe first before a na-ekwu na enwere ego a na-ekwukwa na bifo emechaa ihe gbasara ụzọ na aka ya alụkwa toll gate na ndị otu ya ife aka ya eme n'obodo akali fabiko fawedata aka ọ ike m na-ekwuo nna ji si n'ike luo daalụ ezigbo mmadụ possible daalụ nuo Ngangi Radio Show Hot 93.3 FM 08182426591 oge anyị ji nwayọ na-achịkọta mana anyị ka ga-ebunwu otu oku ma ọ bụ abụọ tupu anyị apịachie. Hello?
wiyo n'obodo. Ezigbo mmadụ onye ọma. Wiyo n'obodo. Kwagagba. Enyekerepoto tontom. Ifeanyị si mkpọ akpọ. Ya. Mkpọ nke dị n'Ọnịcha ka enwe mkpọ na Lagos. Mkpọ nke Ọnịcha. Oke isi na mkpọ akpa anyị Ifeanyị. Ya. Na amaka n'ide ekom konkosa o. Ị na-enweta frequency anyị 93.3 n'Ọnịcha. Mba ahụ na Lagos ka na-ewere dị na mba. Okay, nọ na Lagos wee na-azazi mkpọ. Mana nke bụ eziokwu enwekwa ike na ọ na mkpọ nweta anyị ịba because na anyị nọ online. Yes, it's very possible. As long as na ijiri nọmba ị ga-enweta dị nọmba ebe ọbụla ebe. Mba nke anwa dị iche ka m were ohere a wee gwazie ndị be anyị ebe ọbụla ị nọ ma ị nọ Nigeria ma ị nọ na outside Nigeria ị ga-enwetakwa nganga Igbo maka na anyị nwere webụsaịtị eji enweta anyị online. Na Hot FM Listen Live. Hot FM Lagos Listen Live. Yes, so nke ahụ dị na ma nọ Lagos ma nweta nganga ebe ọbụla ị na-eji enweta anyị. Ị ga-enweta anyị live streaming. Live and direct. No, nwanne m nwoke oke ka o si adị nwanne. Mpa maka oge n'ilu ka itinye ọnụ n'okwu. Ihe a na-ada naanị this nonsense of Ike steeti a ha na-ege. Number 1 bụgodi divide godu Enugu steeti ntutu Enugu kagodo aja Aba ahụ ma divide Enugu into 3 sef sọsọ Nsụka alone agodo Aba not to talk of ịgasị ka ihe wa Aba their own state separate. Mente ndị dị abụ na ịmago na gọọmenti nọ ihe bụ uche ha ka ha na-eme na ọ bụrụ ihe bụ uche ndị ha na-achị ka ha na-eme. Enweghị ihe dị ebe ahụ n'otu ọbụla ha jidewo anyị so ha n'azụ. Amaka nke dị mma faịn emetekwa enu nke dị mma. Ọ chukwuru ihe ha n'ụdị ọbụla ewelo anyị nwa n'ụwa anyị bụ mmadụ ewelo amaka emere. Daalụ nne nwanne maka oge anyị daalụ nne. Ngangibe Radio Show Hot 93.3 FM 08182426591. Okwu ikpeazụ tupu anyị abanye na gbatube. Hello. Agbatugo m No nwanne m nwoke maka oge gbapụ ya ọsọ no onye ka ekene Apa mgbe Ifeanyị sikwenti my 12 na-akpọ. Ifeanyị na-abụ na-akpọ anyị ikpeazụ tata. Ifeanyị izizi nke Ifeanyị bụ mmadụ na-abụ ikpeazụ ngwa gaa n'ilu nwanne m nwoke. Asị ka nchechi ọnụ n'okwu Ifeanyị gbasara Ike steeti. Gaa n'ilu maka oge anyị enwezi oge gbapụ ya ọsọ. So ọ bụ na asị na asị ga-ume everything ka ọ dị n'ọda. Nwa ọ yela ọ dị mma but no na ife mewu na Nigeria anaghị emepe ka ha si ekwuo so ekezi steeti nwa kịta how many ihe na House of Senate now one ka ya na-enwezi ọkwụ na ikerikwa ego Nigeria so ife na-ekwu bụ naanị anyị ife anyị chọ bụ Biafra ọ bụghị ike steeti anyị achọghị steeti. Daalụ nne nwanne m nwoke. Daalụ maka ntụnye nke gị n'ebe anụ aka anyị ga-akwụsịzi maka nke taa. Ego bekee anyị na-ekene. Ekene m gị nna anyị daalụ. Ọ dị mma. Sị ka anyị gụpụta ozi anyị nwere ebe a nke asị nwiyo na ego bekee na ndị nganga niile nọ na mpaghara Lagos na Ogun steeti anyị ji unu anya isi. Anyị jikwa gị anya isi ọnya nwa mere anyị jikwa nọ ebe a. Ọ sị na ọ gbajijuru ya anya wepụkwara ihe ọ nwụrụ inye ya na ọ na-abata na Hot 93.3 FM Lagos Tuesdays, Thursdays na Saturday 1 to 2 na-egere asụsụ Igbo dị iche iche si Igbo niile. Ọ sị na ọlụ anyị na-alụ amakazi na ọ na-adị ya mma na-asịkwa na Chukwunna ọ na-ekpekwa ekpere na-asị ka Chukwunna na-enye anyị amamihe iji na-ebukwa ọlụ a na-aje n'iru. Anyị na-ekenekwa gị nwoke ọma. Ọ sị na maka ihe na-eme n'ime Naijiria ikepụta steeti na o nwee ike inyere anyị aka. Ihe niile m na-agụpụta ahịa bekee ka o ji wee dee ya mana ọ sị na ka m gụpụtazie nke ọ sị about what's happening in Nigeria to create more states cannot help the country. Okay, except ma ekele ya ụzọ atọ nke awụ nke si na ọnụ eloka
wee bata. Ọ na-asịkwa ka Chukwu gọzie ndị Igbo niile mụa na asị ise. Nke ọzọ si Nwiyo na obodo ezigbo kpoi ego bekee ada pounds and dollars one and only. Ekene m unu efifie ọma, ekene m ụmụ Igbo nke onye chiri ya zelu. Ọ bụ oke onye awo nnọdụ si Bariga na-esite ozi a. Ọ sị na ofe amarọ mgbe ekele ofeke amalụ mgbe ekere nkwụ ụkwa. Alright. Ekebe steeti si kenye anyị nke anyị biko maka na nke anyị ama ndị iche. Nke a bụ nke o zite. Nke ọzọ dịkwa ebe a si Nwiyo obodo ekene m gị ofu ji a na-eme offload. Okay, alright. Ego bekee ọmalịcha nwa Igbo ji eme ọnụ ezigbo eziokwu. Adding another state itinye steeti ọzọ abụrụ solution Nigeria n'idiri. nke a Master Seed si Bariga zitere anyị ozi ndị a ka anyị nwechasịrị ama m onwe nke ndị ọzọ. Ikechukwu Fidelis zitere anyị ozi. Ikechukwu God's Power Fidelis o wee sị ehihie ọma Nwiyo na ego worldwide daalụrị nne. O wee sị n'ike steeti nakwazi ịmapụta steeti ọfụ abụrụ nsogbu ala anyị bụ Naijiria nwe. Na nsogbu ala anyị bụ Naijiria nwe bụ na ndị okenye anyị nakwazi ndị anyị na-akpọ elder statesmen na ha niile na-egbu ojoro na ha dị corrupt. O wee sị na ọ bụrụ na Naijiria ga-aga n'ilu, ala anyị bụ Naijiria ga-aga n'ilu, na a ga-ebugodo ụzọ kpochapụ ndị okenye arụrụ ana niile ndị niile adị corrupt. Nke a sitere n'aka Ikechukwu Fidelis God's Power wee bata. Daalụ rinne Igbo niile gelu ntị n'ụbọchị tata. N'ebe anụnwa ka anyị ga-eweta nnọkọ nke tata n'isi njedebe. Cheta na ị ga-esonyere anyị n'akụkụ ụwa ebe ọbụla ị na-ekene ndị niile si Ogun steeti wee kpọọ anyị tata, na ndị si Lagos wee kpọọ anyị, ma ndị si Mkpọ wee kpọọ anyị, Mkpọ na Ọnịcha. Iji wee gwa gị na nganga na ọbụla sọsọ na Lagos ka a na-ege ya. Nganga bụ worldwide ebe ọbụla. Mana cheta na ọ bụrụ na ebe ị nọ na frequency anyị 93.3 erutela ebe ị nọ, solo anyị jee n'ịntanetị type www.hotfmlagos/listen live. Ị batara ala ozugbo ị na-enene anyị na TV. Agwa gị na ị na-ekiri ihe Nwiyo yi, na-ekiri ihe ego bekee yi, maka isi Nwiyo si na-acha mọlọmọlọ, ị na-ekiri ihe niile. Nwoke na-akwọ mọlọ. So mpa n'ebe anụwa ka anyị ga-awụsa ọwa nke tata. Cheta na ị ga-enweta m n'akara igwe ịntanetị niile, mgbasa ozi niile na Instagram. Afa m bụ Nwiyo NWA_IYOO. Ọ bụ na ọ nwere matters ma ọ nwere outstanding ma business ọ bụ na ịchọ ka mụ na gị kpọọ, soro m ebe ahụ, ma ọ bụ ịchọọ m na Facebook NWAIYOO, chọta m na Nwiyo. Nwa ka esi nweta ya? Nke a wụ KAEGODIVA. Onye mfụrụ taa biko ka mfe ya na Satọde ga-abụ ụbọchị ọzọ. Nwanne ka emesịa.